akụkọ ọjọọ niile ha kọrọ n'ime ndụ m Chineke emewo ya akụkọ ọma. Hey, nne, how are you? I'm fine. Biadala nwa m bịa o. Isi ole? Come towards me. Hello, Tiri. Magi kwan. Ọkwa ha anọchi ya. Kelele mmagi nọkwa. Wepụ mmagi ewepụ aka n'ihe ọjọọ. Efe ka iyi ama na mma. Akwara ya akwa ka adịrị adị. Hey, ndị dịrị ya ka amalị dị ebe obi ga ebe ya weti ya oghe ntị. At least ndị mmadụ abụrụ anya ha Christmas. Gwa mmagi ewepụ aka n'ihe ọjọọ nkwu ya nna agwago. Olu ga-agala far away. Ngwan o jishiko o bye bye. Hey, akụkọ ọjọọ ha kọrọ n'ime. Ụmụnne m bịara na o. Ele otu nọrị. Ele ebe nọ nwa m bịara. Ele go. What would you have? What to Mokrobia bara, a labor news. I did 1 minute. Only got 1 minute. Oh, no, can I about 1 minute on work? Hey, then I 1 minute on Bala minute. Why not? Unless I don't know. What would honor here? I am allergy here. To make a calendar, the new Tanya. When I'm rocking the Marotonia wasn't more than 100. A ton on Bono battalion or Lecono, Puno 1 million. 10 Ankate, high henny note. Ebe! I would move crowd to cook Remo Nanya. Pirala Mama Ari Mago Weshibo man. Pirala Mama, come to what you cook here. To cook Rapago on your leg. Oh, look, Kamunga. Let's I don't lamo. Oh, Bibialo. Hey, oh bibi mbembiri no bibi hajirin bibi gibi bum no bibi akwa bibi ochasi kwa wo bibi ochahe ochasi nwa nwoke lolo nwanyị no bibi ochasi no waya mbo udukwa koda man ogochukwu nwokolo o nga lolo nwanyị mgbe o beautiful downstairs nwoma hey ogowo my daughter's daughter ka owo no o owugo obodo onye ka na-ekwu okwu ya had ihe akụrụ asọ ma gbọ bịa gwụla na community on asị ka ọ pụta na na ekwu ezigbo ka gị na asị ka ọ pụ ndị mbụ pụrụ ihe ọpụpụ pụkwa aka aja asị na-ekpebala nwa asị onye ebe ọbụla arịrị ime na community na ọgwụgwụ nna asị ele otu isi eme ụdị ihe onye biri egwu ugwu ebe kwatadịgị ugwu ọwụdo ohia kwuwe ka tụkwa ya na ohia ọwụ otu ihe mgbe nwoke gawara nwa mkpi okorobịa ọnụkwụ ka ekegere okorobịa izọla iro n'ụlọ okorobịa gbala moto gị wuru okorobịa n'ukwu ele moto kọ ihe echi agbagbo ihe eji arapụ igbo ka iji aga akọ Chukwukere ọwụgụ na-ekwudo oke eche m ọwụ ka anọ ọja na sịga ka hapụ na-ekwu ihe nyeliga m ya aka ntị n'ụkọtọ were aka ntị ote mawa ga anya idiot ụmụazị ugbo anụ nọ ewuru ike anụ ga-eji eto Chineke ga ịga ọnya n'ukwu ọnwa okorobịa aha gị ọnwa okorobịa ike dị n'ukwu ụmụazị be gị na-eji ka anụ ụlọ rụọ họteelụ rụọ faktrị mee ihe dị iche iche ewuru ike were propela kwịgago propela gị na-agbaje gị egwu ka ndị fire service ebe ọ na-atụrụ ime akpọga a ga-ebegharị gị ugwu arị nọọsụ bere gị ugwu ma obepụrụ gị ihe ọtọ rịrịrịrị bechaa gị ugwu bejisa gị oyi bege gị nwambe n'ukwu gị ngụdo ụmụ agbọghọbịa ebe ha ka ọkashi onye ọbụla marakwa ebe o nwokorobịa ọbụla mara ebe ọwụrụ ihe ebe ọbụla akụkpọrọ m ya wụrụ gị obere what a mess obi agbawala m oriri m gara nata ugbo emena m nwere ụka ọjọọ kwuru confession m ka mkpụrụ obi m na kende kwere gara aga asị m mkpụrụ obi kem ka mkpụrụ obi ndị niile kwere gara aga biko anwa bedị m taa anwa okorobịa nwadị ka m nụkwọchi mgbe m nwa okorobịa ihe na-aka m uwe m ebe ọbụla akpụrụ blọk ọ mmịkpụrụ asụ ọrụ ihe m na-arụ n'ọrụ ọnwa ọrụ m rụrụ arụ n'ime ọrụ ọ ya hụla lomote njiri bendọ oke ọrụ oke famasi arụgide m ọrụ jọbụ rụgide ọrụ jọbụ ote ikwere niile nwede ebe a na-amadụ onye m jiri bendị ote a na-eme mmadụ ya na-ekwu ka ote na-anụ ya dịka onye ọwa mmadụ ihe ee anya agbaala m fọdụ